ka onye dị ụmụnna ya ama. Onye amara ka o si eme kwesịkwa ịghọgbu anyị o. Ọ bụ ka onye si agba ka esi akụrụ ya ekwu. Ka onye dị ka mmụọ na-eti na-adị. Mana otu ihe ị ga-echeta bụ na emegbucha nwa nkwụ ụbọchị igu achọwakwa nwa nkwụ. Ntị adịkwa. Ndụka bụ nwoke kwu n'eziokwu. Etu ọ bụla ọsọ ya bụ okwu ya dị. Ịma na okwu a na-asa anya na-egbu gboo. Mana Ndụka tinye ya ọnụ obi egboo. Ọ bụrụgodị eze a na-asa anya ka ikpe mara. Ndụka ga-ekpu nkata n'isi wee gwa ya okwu. Ọ bụ eziokwu ya mere na ndị niile na-asọ eziokwu ji agba ya mgba. Ha na-agba mbọ ime ya ka o soro ha were rụrụ m aka. Mana otu ihe ha chefuru bụ na iwu mpalaka bụ na ọ ga na-akwụ anwụ. Ha amaghị na anaghị ekpu afọ ime aka. Na eziokwu dị ka mkpụrụ osisi. Ọsọ gị mafuo ya n'ọhịa ma ọ bụ lie ya n'ala. Ọ ga-epuliterịrị ome. Ọ na-eme aga ọgbakọ kwulite okwu. Ndụka chọọ ka o tinye ya ọnụ. Asị ya nọrọ ala ma ọha ma eze. Onwezi onye chọziri n'olu ya maka na ha ama na okwu ya dị ka ihe agba n'aka na ọ baghị uru iji enyele ya. Okwu ya niile na-atọgbọrọ ka ehihie. Agwa ndị mmadụ na-akpaso ya nke o ji bụrụ mmadụ ọbịa na-ewute ya. O wee ruo otu ụbọchị wee na-achọ onye na-ekwu eziokwu n'obodo. Onye a ga-atụkwasị obi ga-ejide ego. Na ndị mbụ na-ejidere ha ego na-eme ya nrisi nke a jụọrọ ọchọ otu ihe kọọ. Ịmakwana onye ndị obodo gbara aka wee họpụta bụ Ndụka. Ndụka ewere iwu ihe agha ha na-eme ya sị na nyanwa agaghị ejide ego. Ha eburukwa ya nyawa ya n'isi. Ihe eji nyawa ya n'isi bụ gịnị? Maka eziokwu ya. Gee m ntị. Kpụkpụ na-aga ọgụ a na-eso ya. Etu ọ bụla onye dị ụmụnna ya ama. Ị hụrụ ndị ahụ gị na ha na-agba ama, ndị gị na ha na-ezu ohi, ndị gị na ha na-akọcha mmadụ, ndị gị na ha na-eri aka azụ, ndị ahụ gị na ha na-ekwudo eziokwu ihu n'ala, ndị ahụ na-abụ n'ụzọkọ kunu ha eri udele ndị ga-eru ala. Ha niile machaghị ofuma. Enwee ka esi chọma onye kwụwara aka ọtọ, onwee ka ndị a ga-esi wee ga-akpọtakwa gị. Ị gaghị agbatadị ha n'uche maka ha amaghị ofuma, ha ama ihe ị ga-emenwu. Mana gị nwa na-ekwu eziokwu, jisie ike, ume alọla gị mmiri. Ejikwana maka mkpagbu ị na-enweta wee rụrụ nwa aka. Ihe ha ji akpagbu gị eme ihe ndị a bụ ka ha mara ma ị ga-arụrụ aka ma ha ga-anapụ gị ya bụ eziokwu iji. Maka na ya bụ eziokwu rara ahụ okwukwu. Ọ dị oke ọnụ ahịa. Ọ bụghị mmadụ niile na-ejidenwu ya. Ha niile machara ịnọ n'ezi ụzọ. Ọ bụ mgbe achọnwa onye eziokwu ka ị ga-ahụ na ọ bụ ndị ahụ bụ ndị ga-arụ gị aka. Gee m ntị. When you say your brother, even the buyer will not trust you. Do what you say and people will say what you do. Ntị adịkwa. Ya gazie.